To this end, Igbo has made contacts with several Nigerian leaders with respect to the right of Igbo of the Southeast to produce a president for the Federal Republic of Nigeria. All the double dealings about zoning or not zoning, maneuvering or rigmaroling, about rotation of power is simply orchestrated to deprive the Southeast of the right to produce a president. One voice. That is not political now. One voice is dictatorial. One voice is unacceptable in a plural society, especially irrepressible pluralistic society like Nigeria. Certainly irrepressible individualists like Igbos. Now, my friend, what are Igbos bringing? In fact, they are bringing visible and conspicuous achievement, capacity to turn difficulties, to turn these national difficulties into dividends for Nigeria, obstacles into opportunities. Let me tell you the truth. Nations are saved by two kinds of events, either through leadership or through structure, none of which has worked in Nigeria. The Igbo man can change it. He's not a greedy man. He is also not a lazy man. Forget every perception you may have about the Igbos. The Igbos know how to share things and let others begin to take. And he's willing to take the last. Just as we're taking the last of all the zones in Nigeria for presidency. You will see a difference, my friend. The difference will be clear. The difference will be that the country will be stable because you are getting a government that will embrace justice, equity, and fairness. Charity to all and malice towards none. We are the federating people in Nigeria. Yes. If Nigerians live in the moon, the Igbo man is there. He is there. The truth of the matter is that you just don't want to use their talent. But it is your own loss. Look at it. I went to South Korea in the 80s. South Korea was developed within 10 years. One of the advisors, economic advisor that the World Bank sent there was Carlo de Cacao. Go and ask. So, what are we talking about there? Speaking with one voice. My friend, we will not speak with one voice. We are not mumu. Igbos will speak with different voices, reasonably different voices, then articulated by a leadership that has a sense of direction and knows what matters. Indeed, with this question of one voice, look at where one voice has kept us. No voice anymore. Come on, my friend. Don't provoke me with your voice. Come 2023, number one, we as Yorubas, I cannot betray a fellow Yoruba man. I'm first a Yoruba man before I become a Nigerian. So I believe in the Yoruba people and I believe in our tradition. But what I mean is that in this 2023 election, if we want to be fair and we want to talk of zoning, the unwritten zoning, because as you know, people have said, okay, it's not constitutional. I agree with that. It is true, it's not constitutional. Some people have said zoning will not give you the best. I agree. But for fear of justice and fair play, and that's why I'm saying that even my big brother, Senator Bola Ahmed Tinubu, if I were him, I would not run for the election. I will not run for the election. I will encourage my brothers from the East. We are friends, we are the same, we are from the South. We have had our own shot, South have had their own shot. I will encourage the Easterner to do so. This is what I would have done. Even both political parties should bring their candidates from the Southeast. Just like we did in 1999, that we brought both Obasanjo and Falaye, just to give the Southwest that comfort that we are part of us, even if the election was annulled, we don't hate you as a region. So the two major political parties brought out these two people. And I think that's what we should do for the Southeasterner. I believe so. Even without saying anything, my vote will go to Southeast.
It doesn't matter how we do it as a person, because I believe that we should give them that grace and that opportunity to be able to. Obu na ndị Hausa, oruo time ndị Hausa ji eme ekpere. Hausa niile. Ma ndị a na-akwara na baro kwaje ebe a na-ekpe ekpere. Ma ndị na-eji mkpọ, onye ọbụla gbajebe ebe a na-ekpe ekpere. Ma ndị nke na-eji ike. Ma ndị na-eji ike, onye ọbụla ejebe ebe a na-ekpe ekpere. Ma ndị nke ji akụkụ aga, onye ọbụla gbajebe ebe a na-ekpe ekpere. Ihe a na-agba ya bụ okwukwe ndị. Ma ndị isi adọrọ ha n'aka jebe ebe a na-ekpe ekpere. Ma ndị isi. Ma ndị ngwọrọ. Ma ndị nọ na wheelchair, onye ọbụla ejebe ebe a na-ekpe ekpere. Oru nọ na 2022 ewesị na the presidency ga-esi n'aka ndị Igbo. No ndị Igbo ka a chọọ. Kedu ihe eji chọdo inye unu ya? Ka e were m unu. Ya ihe a na-eme ụmụ obere nwa. Ya ihe a na-eme obere nwa ka ọ were ara ụra. N'elu. Ama m isigo otu ị na-ekpukpu nwa aka ọ na-ararụ. Ị na-edegori na ndị ugwu a na-ekpukpu unu aka ọ na-ararụ. Achọkwa m ije ebe ahụ. Akwa anyị na-ekwu okwu na anyị nidiri ka anyị nwere onwe anyị na be anyị. Ewere weta ihe raka presidency na asịsị. Adịbekwachi o. Just asị na president ga-esizi na bunu. Asị. Ma ndị niile, ndị Igbo niile, the whole politicians ndị Igbo niile were amapụta iji ịzọ president. Ndị Igbo ifere ada eme unu. Onye nke apụta ọmarịta mbọd ya presidency. Onye nke amapụta, onye ọbụla na-declare intention ya. Ọ chọrọ ịbụ president. Unu niile, the whole ex-governor niile, onye ọbụla na-atụcha president of ebede. Iferari unu. Ọ bụ na ndị ugwu chọrọ ịpụta ka a gwara chọrọ ịpụta the presidency. Ha ewepụta mmadụ na-abụ. Orikenne ewepụta mmadụ ịtọ. Chekenu. Unu ewepụtara mmadụ one na the presidency. Unu ewepụtara mmadụ one. O ruola n'aka unu. Onye kwugoro nwa kama ọ ya kwudoro nwanne ya akwatuo ya. Onye lela ya n'azụ, mmọnwụ anyị na-aga n'iro. Ọ bụrụ dị na-asị ka enye unu presidency a ka unu jee. Ọnụ na-enweghị ike ịkpakọ unu ọnụ ewepụta otu onye ma mmadụ na-abụ. Ka anyị wee ya mmadụ niile a na-enupụta na ha na-eji ịbụ president of this country unu. President of country unu. Mmadụ one a na-enupụta iji ịbụ president a. Mmadụ one ga-atụzi votu a. Ma ndị bụ gọvanọ ya enweghị ha mere n'obodo ha, mmiri ka na-eburu obodo ha. Ịchụnwa obodo gị ijebe chi Nigeria. Ụfọdụ achụnwa ezinụlọ di na nwunye ha na-alụ ijebe chi Nigeria. Ụfọdụ achụnwa kindred ijebe chi Nigeria. Ụfọdụ chiri steeti ha jide ụgwọ rie ego ijebe chi Nigeria. Bịa ka njudu ya ọnụ nwa bụ ndị politicians ndị Igbo. Ifere ọ narị emekwu unu. Ifere ọ na-emekwu unu. Ifere ọ narị emekwu unu. Unu ncha mapụtara ka unu jee bụrụ president. Mana ofu nwanne unu nwoke maka ihe na okwuru ka anyị bụ ndị Igbo ọ metụtakwara gị ka anyị nwere onwe anyị. Mara ma ya ekuru ume ndụ n'aka ndị a. N'ọnụ ahụ o jiri kwu ya. Ọ na-agba n'obodo a jee obodo mba ọzọ. Jekee ya agbụ kenata ya ebe a na-atị ya afụfụ. Ekwute okwu presidency. Ị na-ekwute okwu presidency a. Ikwucha n'okwu nwanne gị nwoke ahụ eji. Naanị m anụkwadị na ọ na-abụ onye eji nwanne ya na mba na ụra ada atụ ya. Naanị m anụkwadị na onye aka ji nwanne ya na ụra ezu ike. Ngwa unu niile ṅaa ntị ma ụmụ unu onye ọbụla nupụta president wutu omume a mgbajieni na ebe a. Mgbe unu ratanye nnu ịma na the people ha na-emekọ ihe na amalụfa.
unu na-afụta ha unu na-asị na ha awala anya na ha amala ibe ma ha na-eyuzu unu mgbajenianụ unu rukwa awụ unu n'ala ka esi awụ unu posta niile unu na-ama ọta ka unu mabara posta presidency ọta mana onye nke bịara were mepee unu anya nye unu light ka unu mara na na-eyuzu unu unu eke ya agbụ debe ya n'ime ọkwa presidency Nigerian president president onye Igbo ngwa gabanin ihe a mana na na-eje anyị na ọnụghị anya ka nji unu ehi a ga-eje anyị elebe unu ịrata ya nnu ịma na ọ bụrụ ndị ugwu na-ekwu n'obodo a ọkwa Igbo presidency gabanin na achọkwa m isi na ịma nga o win unu niile win Abuja ga-abụ unu niile mana isiokwu m bụ ya ewere bụzie na-ewetara presidency ka enye anyị ihe niile na-apụta kịta ewe na-apụta ya hụ na anyị ewepụta mmadụ na-abụ ka e were nwa ifere ademu ma gị nwa ma unu na ụnụ ụmụ unu ga-eje unu chanupụteni unu jekwu ebe a ka a tụọrọ unu ihe na-akpa ha nkata ka ị na-akpa mụrụ ụmụ ole ị na-azọ presidency wit ndị ugwu ebe onye ugwu ji akụkụ aga mụrụ ụmụ 30 onye ugwu na-achị nnama mụrụ ụmụ 40 onye ugwu kpuru isi si otu aga mụrụ ụmụ 30 ndị webe ya na-apụta for presidency ịmụ ụmụ na-abọ ha na-abọ nọ na London onye nke azụ ama ya ịtọ ọ nọ na London ọ nwere nne mụrụ so otu kedu ndị chọ ka a tụrụ gị votu a iji eje ama ndị ahụ aka ị na-eje ama aka ịmụrụ ụmụ ole gị bụ onye Igbo ịmụrụ ụmụ ole ịmụrụ ole ịsịra ha ama ihe na Hausa ịmụrụ ụmụ ole o ruola n'ihe eji mmadụ eme o ruola n'ihe a na-agụrụ mmadụ ọnụ o ruola na bịa kwụọla laịnụ ụmụ gị ole ya kwụ na laịnụ onye Igbo ụmụ gị n'one ga-abịa ịkwụ na laịnụ ị mụrụ ole onye Hausa na-eri onions mụrụ 30 e nwere isi o ruola ebe a na-enwe isi mmadụ ka eji aka ọkwa unu